Igwa na tọrọ onye dara obi amụtọ. Ka nkọl gị maka onye ifụlụ ebe kịta bụ anụ ọhịa. Ị maghị onye igwa na tọrọ onye dara obi amụtọ. This evening you will die. Otu oye. Shama. Ja nwoke ma ị na-emezi mgbe ọkụ eji ego. Ekele nwe. Mo. Evo. Bunu kan sikita. Munu sim na epụ apụwa. Masị ka ndị meeting gị. Mụ na ya dị n'izu ka ezi fe na-achọ galụ Iwu niwe. Achọrọ m ka ibi m 5,000. My girl nọ na show ask me ka m take her out taa. Ma ọ nọ na my hotel. So ka ndị meeting biko. take any out meet no kere oto ndị Bien 5,000 biko me kwa gị echi. Mo si ọ na-elo olo. Nke ka lolo. Nwa mbụ agara ije nke bụ na gbọsọ. Mgbe nwe. 1,000 naira ebe akwute m si samini mo si ego na mụ na-ego di 1,000 ije ebe apụta ozugbo ka enye m ya mo si samini mo sa nego 1,000 naira 1,000 for how many months ka ka na-echeta ị ka bụ chefu ya since ya I'm my sweat and blood si m chefu ego ne otu ya ọkwa na ide mezo for business ọ dị ka dago na business no ga nwara nta biko bie m ego biko ha chọrọ m ibie m ego ka isoro m ka ị nọ ebe a ka m na gị nọ ka m na-atụ gị okwu ka ọ dị ka na-eme ọfụma biko etu elu mokwa bro the problem no inye idi ego onye idi ego mo ngwa na ja ka ga-esi wee mie maka na ngwa abụlụgo album from day one mụ na ya nọ ye nwaanyị nọdụ elisive ga-eli nkwa ụgwọ ịma na onye na-amara akpata ego ada ama elie ịghọta ihe ole ị ga-anye nkịta irize maka ijeje ya n'ebe ego elu otu ya amụdaji ego ọkpa ihe ba anyị sị na ikwu ụgwọ n'ọnụ gị ọ dịzị nnọkọ ka ụgwọ na-azụ m nri ngwa na wele ego eje na atụ nnụnụ jelu m ego na menye ihe oge anyị na shop ikola kwa na shop mụọ ọ gịnị mọ enwekwa na ọrụ a gị nje vichokwu n'ụlọ akwa m ga-ekotezi na shop kedu ife m ga-eji eme ka udo kwubi ya ọkwa isorogo ndị mmadụ ekwugheri nye m ego 5,000 na mmege echi niile biko more light onwe nụrụ ọgọ mmele ka nya emesịa ka arụ niile yara ịbụ aja aja ya abụrụ metichapịa ya abụrụ ọ bụrụ inye ego a bụ isiokwu na gị dị na mma ọ bụrụ ikwunye enwe mmiri bụ isiokwu na na tia iko anyị je ka ịza nwanne gị ịma na aka na-adị ka akwata akwa mọ Mo nke ị na-ene m na ka ị kpọpụtakwanụ m ime nke ị busara efere ịma ngwa gị na nga surprise gị ihe mbịa kịta bụ ka anyị rie nwụkọrịta ka anyị rie ka anyị ṅụọ ihe mbịa alụ ka ahụ zụrụ ka Chineke si wee zụọ ụmụazị ya mgbe nwa ji nwa na-adọsa ikwezi ka m surprise ya gị ọgwa na-eme surprise ọrụ mma na-eme surprise ji nwa ya ọgbọ na ibulu agụ eme njem akpalikwana m Papa God help me. Take all the soft. Okay, na me take it out. Che ni ego. Obulo talk as usual. Kita no na eme kwukwa na eme. Ihe nke ikpu n'ọkụ nọ. Ihe kpọkwa nsutu ka mmọnwụ ndeli. Na common. Ọ bụ ọkwa agụ. Iblo mo nke. No. Ini dulu iko kwa mke. Ama umeyo ka. Onye abụọ ya ama. Bahuru na mmadụ. Onye mi amara mmadụ. Onye odro proud of onwe. Otu afia otu moye. Kan call gị maka onye. Kan call maka gị. Eji nwoke bi ya. Onye ifule ebe kịta bụ anụ ọhịa. Ma ji ego ma ọrụ n'iru gị. My friend, when you can of them, they will have not from Kalahigo, and nearly more from Monica can them. Alwa, Blanket, among a Chinese coming that brother, up with Chigan and Gaketa. It's my before I the red younger. Get a unit, Sicilia, unless you had him. Mo okay one you could you come you could see you. You got a the motor. Mo uche dịkwa n'efe na-eme Igwa na tọrọ onye dara obi motor. God have mercy upon us. Imago na ịza na tọrọ onye dara obi motor. That means you get a blue is a beast. Oh, no, you want to I'm on your mobile. Dobre ka iPhone na macho bagay na
ẹ máa gbọ́n dẹ́gbọ́n náà tọ́lọ́ yẹn ń dalọ̀ ní àwọn tó kọ́ náà bọ́sẹ̀ ẹ̀ gbọ́n náà tọ́lọ́ yẹn. This evening you will die.